Bialono yenu wabolele onya lo si fo bialona ba ndi ajojo bunde na jom ndi na bo na fonu na bo ndi ne del muleta nene ogini kaina no ogini kane no mulu shivo sadebe shivo sito sereba nava shivo zabupe shivo mela nava una bugi fo umela yo alele bike bona yo oado ubalele oye no se no onaba oado ubalele oye no se no onaba. Menenowa adiro kuku Chief Osito Sadebe Anabo bodo sibia Oli sepulu wanalumbulo bia nandokwa Amen. Nigeria inebe, Africa inebe. Oyo ma jewu dezo wanine, chivosi won sadebe. Oyo no se no wanaba. Aye potale no walele, oyo potale no wamago. Oyo lo si fo bia wanaba. Oronye ko bi ko dibe, yezi mwa hi bi ko dibe. Chief Mrs. Sola yi ko sadebe. Ezi wanyi mobilia Awu no fagogonye Aye sibi kogidi bon Jimmy Singozi ko sadebe Biba muneme neno Africa Obi ayolunwa No be yolu bi kono dibe Biba yisugu bi ko dibe Ndi amaru bi kono dibe Tani bikono dibe Ikuni bebe kono dibe no Nine tegu kai dibe Shivosi osan kwa naba Shoku nalo fulo biya nanaba Alele bike buna yo Owado ubalele Oye no se no wanaba Owado ubalele Oye no se no wanaba Yenu wanka eno nemia Ojebu Onye lushe ifobelo naba Eno wabalele Hey!
na-akpọ na fonu na-akpọ ndị na-edel m leta nlete ogini ka ị na-anọ ogini ka ị na-ekwu na ọnwụ mụrụ Chivosadebe Chivosadebe naba Chivezafukwe Chivomenyela unu abụghị ife ọnwụ mela ihe alelebike bụ na ihe onye nọse n'ụwa naba onye nọse n'ụwa naba enu ụwa ma olili onye nọse n'ụwa naba onye nọse n'ụwa naba nụ onye nọse n'ụwa naba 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 enu ụwa ma olili onye nọse n'ụwa naba onye nọse igobịa bụ nnama onye nọse n'ụwa naba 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 enu ụwa ma olili onye nọse n'ụwa naba onye nọse n'ụwa naba nọ onye nọse n'ụwa naba onye ga-eji ego kwa afeyili onwere onye ga-esi ego n'ite nye ka nri ibe na-akpali ego bụ onye nwe ego o jiri egbolu mkpadili ya akụ onye gbolu nya mkpa n'ụwa mmanya zu n'ori onye bụ ibe na-akpali ego ekene dịrị Chineke ekene dịrị eze n'ụwa Chineke ekene dịrị eze n'ụwa ekene dịrị eze n'ụwa Chineke ọkapatapata anyị tiri egwu iri ọrụ na-atọ n'ụwa na-enweghị nsogbu ekene dịrị eze n'ụwa Chineke ọkapatapata igwe Aiseti Nwabezo hazuru ike Ezigbo Lagos steeti iso na ndị Igbo ji wee bili Chukwunna bubere okpu eze n'isi wee chọpụta na ndị na-enyere aka n'Owerika Chukwunna wee nesi anya
jili ego oyibo wesa gị arụ mee gị bụrụ nnukwu ọgaranya ngadangam akụ na ụba gị gwebuleliselisi chukwu si n'ime abụ eze na nkịtị ijee nụ nwaanyị n'ụta ezigbo nwaanyị dị mma Chief Mrs. Elizabeth Ohazuru Ike ezigbo nwaanyị mara obi dị ya osodieme mma nwaanyị bụ ezi omume n'ụwa chukwu ji ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị gọzie gị igwe Eze Ohazuru Ike ị ga-adị ka echi adagwụ agwụ okpu eze dịghị mma n'isi ọ ga-adịlizie wee gaba ị ga-achị ka nka Igbo Lagos steeti ugbo okpoko bụ kwarọ ka ọ na-azụ na-abịa the national president ndị eze ndị Igbo niile ndị nọ n'ụzọ ije Oliver Dikokwe na agbọghọ eze ime ọma eze Igbo Lagos steeti igwe na-abịa eze Igbo Lagos steeti igwe na-abịa ọ pụtabago eze Igbo Lagos steeti igwe na-abịa igwe eze Ohazuru Ike igwe na-abịa eze Igbo Lagos steeti igwe na-abịa eze Igbo Lagos steeti igwe na-abịa n'uwe eze Igbo Lagos steeti igwe na-abịa nye na ndị kabinet ya eze Igbo Lagos steeti igwe na-abịa osodieme n'igwe ya bịa eze Igbo Lagos steeti igwe na-abịa chekwa omeleze mmena pụrụ nalụ ya eze Igbo Lagos steeti igwe na-abịa eze Mkpumedi second Igbo Ohazuru Ike eze Igbo Lagos steeti igwe na-abịa chairman chief executive officer Imoma eze Igbo Lagos steeti igwe na-abịa Ohazuru Ike Modern Farms Limited eze Igbo Lagos steeti igwe na-abịa Tokas Pure Water Lagos na Abuja eze Igbo Lagos steeti igwe na-abịa Ohazuru Ike Motors Limited eze Igbo Lagos steeti igwe na-abịa onye Mkpumedi second igwe na-abịa n'uwe eze Igbo Lagos steeti igwe na-abịa eze Mkpumedi second Igbo Ohazuru Ike eze Igbo Lagos steeti igwe na-abịa o nwere ndị Igbo ji bili ibe Adamma Nwanze ebe nne ya nọ n'ọgbọ okwu eze Festus Odimegwu onye ọma fụrụ ụmụ Igbo n'anya eze gburugburu eze Oyimọma ezigbo nwa eze apụta Chief Odimegwu ndị bara ọgaranya gboo ezigbo nwa Chief Obidigbo ezigbo nwa Ọkara dị mkpa n'Imo steeti eze gburugburu aka ji ọfọ na nri gburugburu Igbo ji biri kenelu Osodieme Mrs. Stella Odimegwu ezigbo ada Chief Cosmas onye riri na South Birelem onye ọma mụrụ n'ụlọ oto n'ụlọ
lụọ ya n'ụlọ ejeluzere agbọ na agbụrụ dị mma anụmatazi anya na agbụrụ dị mma n'obi eze gburugburu agbọ dị mma osodi ebe bụ agbọ dị mma ibe dị mma na abụ wee zikọtazie nọ ife ogene na-ebe ọ dị iche n'ibe ajali na-ebe n'egwu okwu Igbo chisa ọ si n'okolie idu ezi udo osimiri ọfụ ihe ala ndị Igbo ji biri ugo ezidi vite ezi oyime ọma ọkụkụ na-agbọghesi anị mgbe ife dị mma ka ọ na-achọ Chairman, Chief Executive Officer Osken Royal Furnitures Limited Again African in Osken bụ number 1 Ndị na-alụ oche dị mma na bedi dị mma na ngwongwo eji ebi ụlọ Osken na-agbago first ọ ma agbaji second ọzọ onye gbara first agbago chi Jude Onyebuchi akụ enwebe ndị Igbo niile alụlụ m nlọ wee bikwa okpo n'isi mgbe n'ezi anya ọ bụla ego ka ibu n'isi ọgaranya kwuba okwu igolo ntị gị mara ibe ọ na-ekwu maka na ụba na-efe mbuberi nne gị mara amalọ akụ enwebe ndị Igbo ọgwụ ka o si mee aka na-emebiri ụdị change onye ọnwa si akpọ wee bịa Anambra steeti iso na ndị Igbo ji biri Chief Jude Onyedum ọnwa na mmosi Oliver Digogo na akpọghị eze oyime ọma ibe ọ masịrị mmiri zobe emesie n'ọnwa ga-etilili Chairman Managing Director Bravo Farms Nigeria Limited ọnwa na mgbọsị ndị Igbo ji bili eri mbụ nwaji wee bido obele nwa ehi amụrụ ọfụ kalili ele na wa n'ọfịa ọ kalili ele na wa n'ọfịa ogbebi Uriel Chukwudum ogbebi Nnabuko n'Azia ndị iwe na-enwe gba izu n'ejihie ọ bụrụ na nkịtị ọgba izu n'anyasị ọchịchị kaba ga-ewude ọchukwu tubelu ugo n'isi ogbebi Nnabuko n'Azia Chairman Managing Director Dennis Hotels na Abuja iso na ndị Igbo ji biri eke na-ewe ọfịa ọ na-aga welewele o nwere ibe na-egbochi eke n'ọfịa ebe ọ na-akpa nli Chief Emeka Uzeto Head of Azia ị ga na-aga n'iru
bụ na imetụla aka Pancha ga-agbawele iso na ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji jiri emego dị n'egwu oyibo ndị Igbo ji biri ezi Igbo ezi oyi n'ọma ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji jiri lọta achịkọ ude nwa ndị Igbo ji biri nwa Imo ezi oyi n'ọma ndị Igbo ji biri nwa Imo ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri Injinia Prince Akeze ndị Igbo ji biri eze n'ugbo ndị Igbo ji biri Igbo ndụ ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri Chusa Leonard Okoye ndị Igbo ji biri uru akọ mmiri ndị Igbo ji biri wele ezi n'ibita ndị Igbo ji biri ya ndị Igbo ji biri ndị Igbo ji biri Chifima Bishop Okonkwo ndị Igbo ji biri Ekolo ezi oyi mama ndị Igbo ji Osima n'ọka ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri Jonathan ihe Okonkwo ndị Igbo ji Agụ biri na-eje mba ndị Igbo ji biri ndị Igbo ji biri ndị Igbo ji biri Chilọsọ họpụ ụzọ dị mma ndị Igbo ji biri ọnwa ọmụma ndị Igbo ji biri ndị Igbo ji biri Chibugoro ihe na-achọ ndị Igbo ji biri ọkụ enyere mba n'ọlụ ndị Igbo ji ọkụ biri enyere mba ndị Igbo ji biri ndị Igbo ji biri agụba ndị Chineke fụrụ n'anya Attorney Chief Dr. Godison si onye dịrị mbụ ofu onye n'ime fa mgbọrọgwụ oji ndị Igbo ikenga ndị Igbo niile onye ọma bi na Houston, Texas na America obodo malụ mma onye ọma chili ilu wee di ya ndị Igbo ji biri kenelu m ụlọ ọzọ Chief Mrs. Beatrice Obiageri onye dịrị ojigo nwanyị ọma Chief Obinna Ojari ihe mara me n'aka ọkwa onye ọma bi na Houston, Texas na America ndị Igbo ji biri kelere m ụlọ ọzọ ụlọ Helen onye kacha Ojari obi dị ya nwanyị ọma Chief Jerry Alagboso AkajugoItenansa Asuwacho Poderemo Akajugo Ibela n'obi akụgbala mana akụgbala emetụrụ gị n'arụ Chineke na-eche gị nche nwanne maka na ọlụ ọma ị na-alụla anya bụ n'Igbo n'ọba n'ụba Chief Jerry Alagboso iso na ndị Igbo ji biri ejoghị m ọma Chief Dr. Igire Chisu Nnubi ya eze anọwa anyị ihe mgbọsị Oil Minista nke dolu n'anya maka na ọ bụ aja mmanụ oyibo ka ị na-azụ Chairman Chief Executive Officer Aniga Nowas Group Limited ndị Igbo ji bili kenelu m Odoziakụ
ọkụ gbapụ elu famili onye lu ụmụ akwụkwọ scholarship ebe niile ụmụ Igbo onye ọbụla aji ego akwụkwọ na nkịtị Saidi Nwoke so na ndị Igbo ji biri Chairman Managing Director I United Cruise Company Limited Nyana St. Louis Shopping Complex na Lowere Kenele Modojaku Lady Eunice Woko Omalobi de Mayoma Saidi Nwoke so na ndị Igbo ji biri Charles Nwokeji mmadụ eke agụje egbe na mmiri agụje egbe na Japan amawodikizu nso njaba ọdegube wanọfuli ndị Igbo ji biri Chairman Chief Executive Officer Sashala Joe Investment Limited na Nigeria na Japan n'ụwa niile gburugburu Chief Sunday mmadụ akọ Omihukwu 1 nọsi Itukwa Omihukwu 1 na Holland Ogbunukwu 1 Ọfibuteze Enugu State Ojeri Igbo na Saitome iso na ndị Igbo ji biri aka na-ele transfọma na Nigeria na Africa niile ezoghị m ọma Chigozie Nwosu ezoghị m ọma akụ nwata 1 ọ bụ ihe ala iso na ndị Igbo ji biri nwoke ka nwaanyị mma Chigozie onye ọma si obodo oyibo wee nata Judu Chijioke Amebuna akụ nwata 1 ọ bụ eze n'ibite Bobby n'iso na ndị Igbo ji biri aka bele gị igwe n'obodo oyibo ezi nwanne Prince Ifeanyi Obiagwu Chief Executive Officer Realty Oil and Gas Limited Ọgazi Igbo Ọgazi Malaga iso na ndị Igbo ji bili Chief Charles Igwe Hawkins onye ọma na-enyere ụmụ Igbo aka na Nigeria na Dubai obodo oyibo iso na ndị Igbo ji bili Chairman Chief Executive Officer Diamond Tourism and Cargo Limited na Dubai Yana Blue Diamond Hotels na Dubai onye ọma si obibi ọcha chiwe bịa n'Imo State Chief Victor Ezekwesili Meniru Onowu Traditional Prime Minister Ugamadunu Kingdom Nachi Oyi River Local Government Enugu State Chairman Chief Executive Officer Bitmore Oil and Gas Limited Abuja iso na ndị Igbo ji biri Kenelo Modojaku Lolo Ngozi Franka Meniru Odojaku nwanyị ọma
Emeka Godwin Chinwuba Igwe Igwedo Igwe South iso na ndị Igbo jibiri Chairman Chief Executive Officer Emison Associates International Limited Kenelo Modoziako Chief Mrs. Nana Chinwuba Ebony Black Nwahi malo bibi n'ụwa Eze si ehilo manya ndị Igbo jibiri anyị ga-anabazinu ndị Igbo jibiri ụbọchị ọzọ anyị anọlikwazị ndị Igbo jibiri anyị ga-anabazinu ndị Igbo jibiri emedi tete emedi echi